enweghị ihe mmadụ agba mfụ na dis country. Alaye agụụ na agụ nnọọ batara occasion yi the same clothes ndị ọzọ yi wee jiri style were zikpọ ndị nọ ebe ha n'oshi. Ị na-ele anya na ihe afụ ihe a na-abụ ife ozusa n'oshi ka ọ na-ewepụtasị ọma na kamera dị ebe ahụ ma flower a ga-enye dị woman na a na-alụ alụ ma kamera ma fonu. Hey, nna ike nwekwara o ji iwe nnọọ bịa zawuo onye ọbụla bịa nnọọ yiri ise clothes onye ọbụla yi nnọọ ifie gị iche na ọgwụ memba na-emere inviting occasion ị ga-agbara ọgwụ ekperi ma ị na-afụ the video gị na share the video ọwụ n'ime ị na-eme occasion ya dị very careful mana ndị na-abata na ya hall ma ndị na-abata na VIP gị maka na these days nke a bụzi new format ọ bịa adreesị ka ndị mere invite ya mere emenye invite ya mere ọgwụ ekperi ma nọ enwere reason o ji maka wee bịa. Hey, ike nwekwara onye nke ahụ Alaye a criminal onye oshi. Share the video.